Ewo, abịala m ọzọ. Oge m ji ekwu okwu ego na o. Nwoke m ọsịkwa na ọgị na-ege. Oge biri nkịta ọ na-eruo na o. Feka really chief ka kwadoru. Nege, bring it on, bring it on. N'ihi na m na-ejere chi m ozi, ọ bụghị ihe ọ bụla ka m na-achị tinye ọnụ. Ndị ube si na mụ na-atụrụ ha ụjọ. Ndị afụnye ete na ete nkwụ ọsọ enwe akwụkwọ ụzọ enwe akwụkwọ. Nege, ị na mkpara odo. Jeburite onwe m o n'ibi onye ọzọ o. Your sight is very clear. Ekwedachi ike n'elu ụwa gwa ya osisi eji ndụ ya bịa. Chifu, ọ gị ka m na-agwa okwu a. Na-egepụgo okwu 2005 na Manchester town, isi na m na-egbochi ndị na-eti egwu. Mgbachi gwa gị nkeji o. Ọ bụghị gwara nwaanyị ahụ na-ebi ibu kọba afọ ime, si na mụ si na ọ bụrụ onye Igbo. Mgbachi gwa gị nkeji o. Isi na mụ bụ onye ụjọ. Mgbachi gwa gị nkeji o. Iso na ndị si na mụ na-akọ asịrị. Mgbachi gwa gị nkeji o. As for fake chief, O nwere ife m gasa gị na oke mmadụ nọ n'Igbo na-asa arụ. Onye ara jiri mpete ya, oke mmadụ apụta chụwa onye ara. Ihe dị ya ma mgbe obere iro ha na-ete ndị na-aga n'ụzọ. Ndị ara na-abụ n'ime exercise o. Ege, ege, Dọkịta Azụbụkọma Uche Ọsakwe, chairman Imo Indigenous Island. Impa.